eyes, the one look at it. Even clear that small because I don't know what time this is what a woman. She has not given birth to her one child though. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Imo wee nweta na obodo Nekede nke nọ n'ime okpuru ọchịchị Owerri West n'ime steeti Imo, ebe nwanne anyị nwaanyị a ịhụrụ na-akọwa ka o si wee nweta nwatakịrị nwaanyị a nke obere ebe ọ na n'ụzọ wee na-ere mmiri ọṅụṅụ nke ama dịka pure water n'olu bekee. O wee sị na ha kpọrọ ya ka ha zụrụ ya mmiri ọṅụṅụ, mana ha hụ ka ya bụ nwata na-ama jijiji dịka onye ahụ na-adịghị, wee hụkwanụ ọtụtụ ọnya na apa dị iche iche nke dị ya n'ahụ. Ha malite jụwa ya nke a niile bụ gịnị, kedu ihe mere gị, kedụkwanụ onye bụ na ebe isi wee pụta. Ya bụ nwata nwaanyị ewe na-akọwa na ọ bụ nwunye nna ya bụ onye mere ya ihe ahụ niile juru ya n'ahụ. Asị ya nwunye nna ya, kedu nna ya ọlụ ụmụ nwaanyị abụọ? Ọ sị mba, na nne ya anwụọla, nna ya ewee lụta nwaanyị ọzọ. O wee sị na ya bụ nwaanyị ọhụụ nke nna ya lụtara batara malite ichi ya na ụmụnne ya abụọ ndị nke ọzọ amụburu amụ tupu nne ha nwụọ ọnụ n'ala. Asị ya kedu ihe mere o ji wee mee gị ha niile juru gị n'ahụ? Ọ sị na otu n'ime ha na o meela ya ọtụtụ ihe na ya bụ ụlọ, mana otu n'ime ha bụ na ya bụ nwaanyị pụchara nnọọ bata otu ụbọchị, o wee bụrụ na agụrụ agụgidela ya na ụmụnne ya, o nweghị nri nọ n'ụlọ. Ha wee gaa chịrị osikapa wee wunye n'ite sie. Nwaanyị wee bata gbawara ha mba sị kedu ihe mere ha ji wee gaa chịrị osikapa ma ya anọghị n'ụlọ, wee tụtụrụ ya kụwa. Ịhụ ahụ ya bụ nwata, ọtụtụ ihe nke mere ya, apa dị iche iche nke juru ya ahụ, nke ị ga-aghọta na ọ bụ ma ọ bụghị mmiri ọkụ, ọ bụ mmanụ ọkụ ka eji wee mee ya bụ ndụ nwata otu ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Nekede nke nọ n'ime okpuru ọchịchị Owerri West n'ime steeti Imo. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Yesterday one area pure water n'ụzọ, so anyị ahụ ya sisi ka ịzụrụ ya mmiri, you understand? So mgbe anyị kpọrọ ya, anyị hụcha wound niile a n'ahụ ya, and she is very feverish. Ịghọtara? Ndị mmiri izoga njụma ya, nne m ka ihe mere gị, what happened? Ọ bịa akụma kasị na ihe awụ ihe stepmother ya mere ya. This is handwork of the stepmother. That is the husband, the father's wife. Yes. Her mother is late. There's a man. Her mother is late. This is what the stepmother did to her. I was like, did you steal? Is rushing or what? She started explaining that na ha lotara umunne ya na umunne ya go ka ha. So ha si ka ha boil a small rice. Rice ka ha boil. Stepmother lota juma why oji gaga boil my rice. Why you don't wear honey na yard. Ya were come ha here were okay ma. Ihe niile na okay ma. Jesus! This is cutlass. No ya niile. Open this place. Open this place. Ebe na ere. Open all of them. Open it. Cutlass, look at her head. Nya ucha mma ka why ma did you refer? Look at. See this thing. It's telling you. Wait, let them Happy. Now, this one now, okay. Are you smelling? You go inside. Mala agree. How come lamps? Let me know lamps here. Now, what happened to you? See. Afuya Nile from her tummy down there. This is fire. Fire no. I see no papuru. Mistake. Mama said December. Last year. And this thing has not been treated well because it affected the private part. She's urinating, she's having pains. It's hard for her to breathe. All her eyes, the one look at it. Even clear that small because I don't know what time
This is what a woman. She has not given birth to her own child, though. Since I'm human race. Human race, naked. Okay. Human race. Naked. Don't worry. Because now, don't worry. We'll take off from here. In the fall, 12 years. In other school. No. How did you get school? No school. My mom had 3 siblings. Don't worry. It's okay. Cut off. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị onye hụtara nwata n'ọnọdụ a wee bupụta ya bụ ihe n'ihe onyonyo. Ana m asị gị daalụ ọrụ rie nne. Mana ajụjụ ọzọ m bịaziri na-ajụ bụ asị m nwaanyị na-eme ụmụ di ya otu a, kedu maka di na-alụ ya bụ nwaanyị ka di ya o mechara nwụọ o wee bụrụ sọsọ nwaanyị ka a hapụrụ ụmụaka? Maka na amaghị m ka a ga-esikwa akọwa ya sị na nwoke nọ n'ụlọ ebe a na-eme nwata bụ nwa ya ihe dị otu a. Ọ bụrụgodị na ọ bụghị nwa ya, ọ bụrụgodị na ha si n'ama wee kpọta nwata, amaghị m ka ọ ga-esi ekwe ige ntị wee nụ na nwoke nọ n'ụlọ a na-eme nwata ihe dị otu a. O wee bụrụzie nke bụ na ọ bụ nwa ya, nwa ọ mụrụ, nwa si ya n'ahụ wee pụta. Wee na-ajụ nwoke lụkwara nwaanyị ahụ, nwoke ahụ lụtara nwaanyị ahụ, ọ ka nọkwa ndụ ka o nwere ihe ya bụ nwaanyị ji wee jide ya. Wee na-ajụkwa ndị obodo nekede ogbe ihe a na-eme, ogbe ihe dị otu a na-eme, ile ya bụ nwata anya n'ahụ ị ga-ama na apa niile dị ya n'ahụ abụghị taa ka ya bụ nwata malitere hụwa ihe n'ụlọ ahụ. Wee na-asị ndị obodo nekede n'ogbe ihe dị otu a na-eme, ogbe ya bụ nwata bi, o nwekwara ndị mmadụ bi ebe ahụ ka ọ bụ na o nweghịzi ndị agbata obi bi ebe ahụ na-ahụ ụdị ha na-eme. Ọ jọkwara nụ njọ o. Nke kacha njọ na okwu nke a bụ dị na a sị na nwaanyị mere ihe dị otu a amụtabeghị nwa nke ya, ọ mụtabeghị. Wee na-asị kedụzi onye dị otu a ọ ka nwekwere olileanya ịmụta nwa, ọ ka na-ezubekwe ịmụta nwa onye na-eme nwa onye ọzọ ihe dị otu a. Ọzọ dịka ịbịa, m na-ajụkwa ndị gọọmenti steeti Imo, unu enwekwara ihe dịka Ministry of Women Affairs makwa na Child Rights Protection Agency maọbụ ihe yiri ya, ndị na-alụta ọgụ ụmụaka na-emegbu? Maka na ụdị ihe dị otu a abụ ihe kwesịrị ịnụ anụ n'obodo nwere gọọmenti. Wee na-asị na ọ jọkakwanụ. Ihe kacha ewute m na ụdị akparamagwa bụ na ebe ọbụla akụrụ kpam asị kedu ihe mere, asị na ọ bụ nwaanyị na-emegbu nwata bibe ya maọkwanụ nwaanyị na-emegbu nwa nọ ya n'aka. Ha dị mmadụ 10, mmadụ 8 n'ime ha ma mmadụ 9 ga-abụ ụmụ nwaanyị ndị Igbo. Mgbe na-ajụsị ụmụ nwaanyị ndị Igbo kedu ihe na-emezi? Unu na-enyekwa ya aja aha. Amara m na o nwere ọtụtụ ụmụ nwaanyị ndị Igbo ndị bụ ezigbo mmadụ, ndị na-eledo ma ụmụ nke ha ma ụmụ onye ọzọ ndị nọ n'aka ha makwanụ ndị ha hụrụ n'ụzọ anya. Nke ahụ dị adị, mana ndị a na-emebizi aha ndị Igbo ole ka ha dị? Asị m kedu ihe na-eme? Otu a niile jikọtere ụmụ nwaanyị Igbo n'ụwa gbaa gburugburu, ọ pụtara na o rubeghị mgbe unu ga-amalite tinyewe ọnụ na ụdị okwu dị otu a? Ihe ụfọdụ ụmụ nwaanyị ji anya ụmụaka bi n'ụlọ ha makwanụ ụmụaka aranyere ha n'aka wee na-asị ọ bụ na otu a niile jikọtere ụmụ nwaanyị ndị Igbo n'obodo dị iche iche nọ n'ala Igbo, ọ bụ na o nweghị ihe dị otu a na-eche unu ụra? Okeke nwaanyị dịkwanụ ntị njọ. Ọ bụ ihe jọrọ njọ na ebe ọbụla a sị na ọ bụ nwaanyị na-emegbu nwa ya na ya bi ma nwaanyị na-emegbu nwa nọ ya n'aka, ọ bụrụ ụmụ nwaanyị ndị Igbo. Wee na-asị ka anyị wepụ ya bụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ka njedebegodi ebe a, maka gịnị? Atụọrọ ọmara atụkwara n'ofeke, ofere site n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ ị na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya. O bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị etu so hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na-abata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m folo.
ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu were asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.